Ihe emebiwo, ụmụnne m, ndị be anyị, ihe emebiwo. Na mbụ, onye ji ụkwụ aga na-arị elu ugwu na elu osisi ebe ọ na-ezere moto ka ọ gafee. Taa, moto arịala elu poolu rịa elu osisi ebe ọ na-ezere mmadụ ka ọ gafee. Na mbụ, udele na-eri ozu onye nwụchiri ụzọ. Ma taa, otu ihe siri mebie emeela ka udele ju iri ozu, were iwe rapụrụ ya ndị polisi na ndị nlekọta ọdịmma ụmụ mmadụ ka ha buru. Ụmụ mmadụ emebiwo ụwa. Ihe Chineke kere ka o nyere mmadụ aka, were iwe sị mmadụ tagbuo onwe ya n'ahụhụ. Ihe emebiwo. Onye ọrụ ga-eti mkpu agadi egwu, n'ezekwa ike ga-ebe akwa ọgadi egwu, ọ bụ iro ga-akpọta ọgadi egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu. Ntigbu nzọgbu dị n'ụwa taa emeela ka iwe wee Chineke. Mwụfu ọbara dị n'ụwa taa emeela ka iwe wee Chineke n'ihe o kere eke. Anwụnta na chinchi were iwe bịa ọgụ n'ezinụlọ ọbụla, ịbụ ọbọ n'aka ụmụ mmadụ maka ọbara ndị omekome na wụfu ụbọchị. Ihe emebiwo. Na mbụ, onye nwe ụlọ tie "Who is that?" onye ori agbafue. Ma taa, onye ori tie "Who is there?" onye nwe ụlọ abaghachi baa mamịrị tupu ọ hụ ndị jụrụ ajụjụ anya. Chukwu kere igwe n'ala ekwu okwu si, ụbọchị oke iwe m ga-adị egwu, ọba egwu ga-ebe akwa ọgadi egwu, otu ime ga-eti mkpu ọgadi egwu, okwu mmadụ ga-akpọta ọgadi egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu. Ihe emebiwo. Nkịta ataala ọkpụkpụ anya wara ya n'olu. Ị hụla na papa iberibe atụọla ada ya ime wee tee ya n'ihi ihe ọnụ ụwa ga-ekwu ma ha anụ ya. Nne na nna ekwerekọtala jee tee nwa ha nwaanyị ime n'ihi na nwanne ya nwoke tụwara ya ime ahụ. Ihe emebiwo. Ị hụkwara na nwata bịara iku nwa ekurula nke nne ya ukwu n'aka, nna ya ukwu wee tinye ya nke ya n'afọ. Si n'ebe ahụ nweta akara ugwu dị n'alụ nwunye n'odibo nke mbụ. O mere nne na nwa nke abụọ. Eze anụ arụ enwe mmeta ekwensu, nkịta nke mbụ nke ndị na-akwa iko. Chai! Chineke ekwela ihe ọjọọ. Ihe emebiwo. Ụbọchị oke iwe m ga-adị egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu, mmemme ihe ọ ga-adị egwu, mmadụ ga-achọ ọnwụ, ọnwụ ga-agba ọsọ, mmadụ ga-achọ ndụ, ndụ ga-agba ọsọ, iwe m ga-adị ọkụ, ọ ga-adị egwu, agaghị manụ mkpakwa ọ ga-adị egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu. Ihe nwere mmebi nwekwara mmezi. Ma ọ bụrụ na anyị ga-ekwe rube isi nye okwu Chineke dịka ọ ka na-akpọrịsịa ya oku site n'olu onye amụma Azaya, isi nke 2:15, site na amaokwu nke 6 ruo na nke 7. Ndị be anyị, chọọnụ Jehova mgbe a na-achọta ya, kpọkuenụ ya mgbe ọ nọ nso.
onye na-emebi iwu ya rapụ ụzọ ya, onye na-eme ajọ ihe ya rapụ echiche ya niile, ya laghachikwutekwa Chineke anyị, n'ihi na ọ ga-agbaghara ya mmehie ya n'ụba. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Anyị rube isi nye ya, ihe niile ga-adị ka o mere ya ka ọ dị na mbụ.